Aha ndị na-arụ ha. Ọmụmaatụ: onye na-arụzi ụgbọala, Ade na-arụzi ụgbọala. Okeisi maọbụ onye na-eme isi, Chike na-eke mmadụ isi. Omembọ maọbụ onye na-eme mbọ, Ogechi na-eme mmadụ mbọ. Ọdụ akwa, Uche na-adụ akwa. Ọrụ ụlọ maọbụ onye na-arụ ụlọ, ha na-arụ ụlọ. Onye plọmba, Kunle bụ onye plọmba. Onye kapịnta, Pọl na-akwọbi osisi. Ote agba, Henry na-ete agba. Onye na-arụzi ọkụ, Ifeanyị na-arụzi ọkụ. Ọkpụ isi, Ikemba na-akpụ mmadụ isi. Ọkpụ aja, ha na-akpụ aja. Ụfọdụ obere akaọrụ ndị ọzọ dịka ide akwa, Adamu na-ede akwa, ịkpa anụ ụlọ maọbụ ịkpa ọkụkọ, Chinwe na-akpa ọkụkọ, ighe akara, nne Ada na-eghe akara, ibugharị ahịa, ha na-ebugharị ahịa, ire mkpụrụ osisi, Shehu na-ere mkpụrụ osisi. Okwu ndị metụtara akaọrụ ndị a. Ọmụmaatụ: igwe ịdụ, eri akwa, alaga, akwa, mma mkpa, teepu, mmanụ injin, mmanụ ụgbọala, afọ ụgbọala, ike ụgbọala, enyo ụgbọala, aka ụgbọala, opi achara, ogbu aja, ncha isi, ụdị isi, mbọ isi, eri isi, ihe eji awụ isi, isi awụsa, isi eri. Ihe eji ebe mbọ, uri mbọ, ihe eji apị mbọ, mbụ aja, simenti, aja akpụrụ akpụ, aja, kọnkịrị, okwute, tebụlụ maọbụ okpokoro, oche, oche nkwago, igbe akwa, ụzọ, mbi akwụkwọ nri, aka ụzọ, ntu, ngwuala, hama, ihe nkwọbi osisi, igodo, nwa igodo, okpu ọrụ, gbamgbam, agba, eriri eletriki. Igwe mbipụta akwụkwọ, akwụkwọ odide, akwụkwọ ọgụgụ, akwụkwọ iduazị.